Onyabo, you are walking out of your father, isn't it? I want you to understand this. Now you are in school. Noko Bioma. Are you hearing me? When you must have become a professional like I am in the medical field, you can be charging 10 kobo natoro kago webegint. You are suffering from externalitis of the frontal bones. Oh, no, I hear Wakaraka. You know, go and the Wakaraka. Akaraka Mika. Telugu. On a Wakaraka. Can you call your sister one from? Can you call if a mechanic? You see, I one from. Yeah, good day, chaps. Good day, chaps. How are you doing? Mama Prono, eh? Ekena hunu kene ya kona zone. Hey, what did you make out of the electrical display? You were admiring in my abode. What? No, tap. Relax and enjoy yourself. Relax. Bien, Emeka. Because name your habit. Emeka, allow them to do. Isi Kote Boba, aye. Yo Kokoko, aye. Abia no bodo anyi aife niile na-eme, aye. Okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu, aye. Nne na-ata agbara ụmụ ya na-ekiri, aye. Isi Kote. Ogini ko na-eme ọgwụ na na-anya na mango nkwa n'obi. Ogini Ogo na mo mangoro a o me ka kon na mo bere go ya cha. o ya cha ogini. O mangoro onye ọbụla. Ono churu ụzọ. Ono churu. O ife na akọwa. Ono churu ụzọ ebu gọọmenti. Eh? The moment I don't rope, who's the command? Organic brand new. Keriviji brand new. Kenkebanu. Kerivis will near Yangini Begelia. We saw Ivanel. Kenrimbu. Chelo, Kangwe. Oju, Chelangwe.
na ife ọ na-ekwu So to kwa gemma. Ọ na-apịasa ngwa afịa. Azụ nwe kpọngwa. Ọ na-apịasa ngwa afịa. Kedu ka ọ na-ekwu nke ọ bụ n'iru nekwa azụ. Azụ nwe kpọngwa. Ibulu so yi inyebiri onye otu gị esi na oyiri. nke nne nna pele mpe nke nne nna peka Pegbu onwe. azụ nwe kpọngwa Isi ọ dịkwa nnọọ mma. azụ nwe kpọngwa O isi adị anyị nwe m. Ọ nna gị ka isi adịrọ m. O mụnwa ka isi adịrọ m. azụ nwe kpọngwa Sele ka ngwakwa gị mgbe efe nche gwa gị. Maka na m adụba ndụmọdụ. Si gwa ya ka ị were adụdụ onwe gị ọdụ. Maka na ọ bụrụ na mmadụ ka kpara gị aka nne nna ya gwa. Ọ bụrụ na mmadụ ka kpara gị aka ife akwụkwọ tụ. Biko kwuru ihe anyị na-ekwupụ ebe a. mmadụ ka gbara ya aka agwefere efe a ruo ana O yere ne ya. azụ nwe kpọngwa azụ nwe kpọngwa ifu nnukwu a na-ekwu nke obu n'ilu obulu nke azụ Fade kware m. azụ nwe kpọngwa azụ nwe kpọngwa Girls, where are you going to? Ebe ku nneje. The kind of catechism. Unaga catechism. Good. It's very good for you people to go to catechism. Kunu weje mutezi bife. Unu yeji nebindo. But this very one that doesn't greet people, onye nka ade kene. Usoku neje catechism. Is she among you people? Is she among you people? Okwefe ya anyị na-asụ eri adị m anụ kama achọzikwana m okwu chewe ka m bịa n'ụlọ gị tupu ị na-agwa m okwu lele. If it is because of the little advice ndụmọdụ ndụrụ gị last time oge gara aga ka iji wee na-ewe iwe ọba gị na akụrụ, you are so angry over it, then you don't want to be useful to yourself. Doki. Kemgbe iji ụkwa n'onye ụkọchukwu na-adụ mmadụ ndụmọdụ. Jụọ na-ekwulekwu a oge ọbụla ọ na-ekwu asị ọnụ. Nne, kekwa na ụdị ndụmọdụ dọkịta nyere na-ebute nsogbu ebe a. You have to tell them now. Are they not your friends? They're supposed to know as well. Ha suppose mata. Ha dem mata. Kọrọ ha. Ọkọ maka na ọfụ mụ na catechist ya mere aga ya prepare. Maka na mfụ gị na catechist. Mụ na ala nna apụ. Okay, can see fụ gị na catechist. How were you standing with the catechist? You can imagine the catechist holding her waist, and they were very close to each other. It doesn't concern me. But it will concern me when it happens. You people will run to my chemist. Oka ni wende na bakwute gị, ọ bụghị anyị nwa, anyị ama bakwute gị. Oh, unu nwe sorry ya? Doki. Yes. Ke ndụmọdụ anyị inye na-ebute nsogbu. Ndụmọdụ nye na-ebute okwu. Ịma na ịmaka ife. Ịma na ndị alụrụ ma na-ejugo na village anya na bụ na rinne. Maka na ha hụrụ ụmụaka otu oloma na-apụta unu n'obi. These small oranges that is in your chest. You people have to zip up. Because those young boys that wants to take these oranges are not capable to carry the load when it comes out. Understand what I'm saying? Because a lot of children are crying in this village. Are you hearing me? You are not the first person to leave me. When it happens, you come to my shop. Then I will treat you. Abia n'obodo a anyị nwere ebu nwe mfu. Isi n'iruru soja, ole kwanu buutu gị. Ka ọ bụ ihe eme na isuru ya n'oyibo. Mata na isi Kote bụ na ọ ga-agba ya agba. Emeka, ugboro ole? Ugboro ịtọ. Enwere eme gị n'isi. Pụrụ m n'ụzọ ka m si ebe ka m gaa ebe m na-aga ịhụ na m na-arọta ọrụ ehi n'ebe a na-anọchi m ụzọ. Ma m pụrụ gị ka ị ga-ekweta ihe m gwara gị. Gị ka ị gwara m ihe ọwụ isi m ga-ekwete. Ichefuole na mụ bụ nwa onye a na-akpọ o soja. Ofu nwoke gụrụ akwụkwọ n'obodo a. Ichefugo.
Ichefole. Amaghị m. Achịkwana hụ m ime. Biko kpọrọ m n'ụzọ m ga-ebe m na. Mapụrụ gị. Oluchi, Emeka. Ka ị na-anọchiri Oluchi ụzọ ị ga-ebe ọ na-aga. Jụọ ya. Kekwe bisi, kekwe nke bụ nke gị. Nke nwe nke m bụ na ị ga-ahapụ Oluchi ka ọ ga-ebe ọ na-aga. Ihe omewago gị n'isi. Anyị nze ka ọ gịnị ka a na-akpọ gị. Akwụfụrụ ya taa. Akwụfụrụ ihe ime. Nke ka mme. Why ji na-anọchiri ụzọ ịma na ozi ka aha ya. Chekwanụ nke gbasara gị, ka eke nke gị. Nwoke ihe mmemme gị ee. Dịgodị n'otu isi nnu buru onwe gị mee ya gbafere. Ị ga-akpacha anya gị n'obodo ahụ. Anya gị ịchọ ka ọ ga-ebe ọ na-aga ịma na ozi ka aha ya. Ihe mmemme. Isi Kote bụ ọba. Isi Kote bụ ọba. Abịa n'obodo a anyị nwere ebu nwe mfụ. Isi n'iruru soja olee kwanụ buutu gị. Ka ọ bụ ihe eme na ịsụrụ ya n'oyibo. Mata na isi Kote bụ na ọ ga-agba ya agba. Ojukwu Otenkwu onye isi iberibe. Gawo soja. Stand aside! Turn around, let me see. Turn the other way. Beautiful. That's good. And what brings you to my humble abode? Get a good chataba. And you? Where are your manners? And then what? Is that kind of man? So don't you know how to greet? Oh, soja. Okay. Oh, soja. Ekene amaro nivona super. Now what brings you here? Onye kono chota? Anyị chọtara Emeka. Emeka? Go meru no gini. Kere mgbe ibide no before us. Now you have lost your senses. Ingwe ruche. God! Tutulonia. Topuya. Take him away from here now. Now, Gini Kono Chok, Emeka, what do you want Emeka to do for you? That is, what will Emeka do for you? Emeka, I am asking you. Then why are you here? Nonsense, bloody civilians. Hey, you, come here. Come back here, stand right there. Why are you panting? Why are you breathing like a jellyfish? Because you carry that feather out of here? Upon all the military training I've been giving you, you are in trouble today. Lie down. Marry this ground right now. Oh, soldier. I said obey the last order. Come on. Marry the ground now. Lie down. Oh, soldier. Face down. I said, don't talk. Oh, soldier. Don't talk. Oh, soldier. Again. Quiet. Quiet. Abịa n'obodo anyị a ife niile na-eme. Okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu. Nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri. Isi Kote bụ ọgba. Ihe okokoko. Ọkwa na-eme asị na mmadụ eme. O nwere ezigbo mmadụ nọ n'ala akarị mmụọ. Kemgbe niile na mụ na gị si anyị obi na-atọ m gwụgwụ. Nkwụrụ mpa na amụ na ya bụ wee na-akpọ ya nke onwụcha nwụsị ama ya pụta na-akọ ya nsị ya mgbasị m n'ike adịrọ ya. Ke nwoke ife nwoke m si azọ gị akwụ na-asụ gị akwụ ya ka m na-agwa gị nkwụchala ihu nkwụọla azụ. Ọ ya ka m na-agwa gị na sị kemgbe mụ na gị matara mbagodo ụlọ mmanụ nwaanyị ka nwa m na ọwụ mụ na nwoke bi anụmanụ a onye ọ dị ndụ imekwara sị nsị ya mụ na gị ji anyị ụzọ nwaanyị ọzọ ya na-atọ m ụtọ. Ndị niile ahụ gịra ha na iwu ihe niile anyị bi mana kwa eziokwu ma ụmụ nwaanyị gaghị na-alụ ha ma ndị ga na-atọ ụtọ n'ọgụ ọbụ ekpenu ka anyị jee ebe anyị na-eje.
Gotcha, whoever. We'll see above. Or if from mother can. Dika, if from mother can afford them. If we need Shibuya, I want Shibuya. A form no governor. I'm with an man. Oh, the guy I tell you. I tell you that. Chalo. And Kenanya. Yeah? Because Baralo, my family Mosia. Makama Nonya Bona, you kill her and you can. Ah, you can't hold Juku. You can't hold Hebu. Ah, on your boy farm. Come about a line. Check with Angoon. Imana, Iya him in Bossa. In one, may you butchers. I can't get man. They can't get a key, man. Ah, so we're Bonka. No only for you, man. Ojuku. Give a man, give him a wine. Get him in your the carriage. Get him in your as you can. I don't get only not to see us yoke. Frock had it. As you can, I don't know him. Huh? Also, she a book. Get him in your money. Only the melon. Oh, Bruno, I don't know about Ankata. Tina Haggy boom. One anabania, one I got a bump. Only the melon. Oh, Hebu. I won't even lazy boy him. I call him Messy, no queer to them. They would not get 1 feminine. I have begun. Huh? What? Lap walk on the go, no go, I don't know, come with it. Kainana. That's one bonka. Come was no only for your man. Before I give the dog let me know if the dog is having a mental disorder. Wait now, I've not finished talking to you and you said you are going to understand what I'm saying. And let me know whether the woman has invested some kind of ill treatment to the dog. Understand what I'm saying? So that's exactly what I want you to understand. Gentlemen, I can see you are having a tete-a-tete. Please permit me the singular honor of introducing myself. Actually, I am old soldier, peacekeeping, military zone area division 2, colonel, lieutenant, and of course, chief of staff of the Federal Republic. I am the only man who has Excuse me, I am pissed off with this your military dogma. Did I make myself clear? Please. Our discussion continues tomorrow from where we stopped. What? Now, who is that man and what is his mission in this community? O soldier, onye awu doki amama n'obodo anyị a. Enwe ụdị ọdọ na-agwọ. Ọ na-agwọ ma ụkwara nta. Onye agala akwụkwọ n'obodo oyibo. Will you shut up? How dare you talk about him like this before me? Now listen. I am and remain the only educated and learned man in this community. Huh? Get down on your knees right now and apologize to me before I kick you. Right now! What do you mean? So what? Hey you! Don't you talk? Don't you talk? Shut up, bloody civilian! Oni. Keyo. Uru ina rona ke ilo tramake ya. Ke kan kasi basa zibi. Ebuniwe goteria dog. Doctor ewu. Afrom na ginozo na papo. Asimbia ziegi ke je boy ewu no ogwu muru nwa. Ewu na muru ni je boy ogwu. Onye m iji mete m n'ụra nra m nyere ugbu a ọ na-atọ m nra m rọrọ ugbu a ọ na-atọ m ụtọ ịbịa mete m n'ụra. Owe kosi we gbasa m ọ bụzi nna gị zi m ka m bịazie gị ya ma wee zigo ngozi ọsọ gị jee ọsọ gị hapụ ya gbasara m ezigo gị dọkịta ewu
ewu na-ata agbara ụmụ ya na-ekiri isi kote bụ ọgba ihe okokoko isi kote bụ ọgba ihe okokoko Gị na-akụja onwe kosede. Onye na-akụja? Gwa m bụrụ onwe ji gwa m. Papa na-akụja baba afọ gị na ịkụchara. Nke a bụrụ. Ọ bụ ihe chọrọ ịgwa ngwa m ka akụja ma akụja. Ihe nkwu ekwu bụ ịma abụ m ofu nwa gị. Omeka nna obi dike. Onwe ka o si dị kịta ịgwa m n'oge ka ụmụ nwaanyị obodo a mere gị. Obi dike afọ na ara na awụ gị. Ụmụ nwaanyị ole obodo? Dozie Akudo. Get me that bread. Nya isolova na oyibo ma ba no na. Akwa maka. Hey, alodo kwa. So we do not sing na Nne. Ibaliana. Nne, emezi ka njikwana. Nke na-afụ ka Nneka. Osekunu batija. Dozie kwa ka email. Wetin dey talk? I don't understand though. Yeah. And you know say them village people. Nke na-ekwa wasahom. Ofu ihe kwesịrị imewu na ga-ejekpa ụtọluchi otu isi mee ya agbana haram. Ya hụ ya ifukwu ga. Mbosi mma afu ya n'ụlọ anyị. Site bi na ihe onyonyo. Ife mmemme gị. Nwoke m si ebe a pụọ ka anyị kpachapụ ihe anyị na-agba. Mana Oluchi, Emeka nwa soja chọ ka gị na ya ịba. Ọ fụ gị n'anya. Ya ga ugwu m na-akwanyere gị o mechaa gị ihe na mgbede a maka ịkpọpụta mebe na-ekwugheri ihe niile ekwugheri. Eche m na enwere ezigbo okwu iji. Abịa n'obodo anyị ya ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ewu na-ata agbara ụmụ ya na-ekiri isi kote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị sukuru ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ agba na itibọrịbọ bụ ọrịa isi kote bụ na ọ ga-agbakwa ya ihe okokoko onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi kote bụ na ọ ga-agba ya agba isi kote bụ ọgba abịa n'obodo a anyị nwere ebu nwe mfụ